iji kọwara anyị kedu ihe ịma maka okpu a. Nnọọ. Ndewo. Ife mma gbanyere okpu a mkpu n'isi ka esi kọọlụ m ife a na-akpụ ya bụ okpu agụ. Okpu agụ ọ dị mma. Nke mbụ wee bụrụ okpu a emebele ya fọ ndị nze na ọzọ. Itinyere fọ anyị ewere kwere otu gaa n'ihu. Emebele ya maka ndị nze na ọzọ. Ọ dị mma. Ịfụ onye nze maọbụ nwoke bụ okpu a wefeta ya n'ilu, ife ọ na-egosi bụ na onye a na-eje nzukọ dị mma maọbụ na obi aṅụrị na-abịa, obi aṅụrị na-akpa ya. mana ọ bịa wefee ya n'azụ ọ na-egosi ife mwute, ife ọdachi. Mana ọ bịa wefekwa ya one a, ọ na-egosikwa na ife dị mma. Oyigo ọ bụrụ na ọ na-eje ebe a na-agba agbamnkwụ nwaanyị, ọ dị mma. O wefekwa ya saịdị a ovu ife afọ ka ọ bụ. Itinyere saịdị ahụ anyị ewerela abụọ gaa n'ihu. O wefekwa ya ebe a ovu ife afọ ka ọ bụkwa ọ na-eje ebe dị mma. Ọ dị mma. O wee bụrụ ya. Kedụkwanụ ka a nwere ndị gwara m na okpu a nwere ụdị na ụdị dị iche, na enwere nke na-acha ụcha ojii ebe a ihe ọ na-anọchi anya, nwee nke ji ojii bido, nke ji ụcha mmemme bido, na nke ji ụcha ọcha bido. Kedu ihe ọ na-anọchi anya? Okpu ndị a bido anyị ewerekwa wit gaa na-aga n'ihu. Okpu ndị a bido n'ịdị na-acha ojii ebe a, ụlọ otu a na-akpọ otu ekpe. Ya bụ otu ekpe bido na steeti a na-akpọ Rivers steeti. Ọ dị mma. Gboo.